ka anyị kpochie onunu aka oghere. Kaba ahụ na-ekpochi onunu aka oghere. Echezina mgbe anyị ezighị ya n'ozi bifo ị mara na ị ga-ekpochi onunu aka oghere. O nwere ka okwu na ụka ya esi dakarịa n'ime ndụ gị. Ije kpochie onunu aka oghere. Eziokwu na ikpochi onunu aka oghere bịa dịka ya sị na ọ ka eri ego karịa ịchụpụ aja aka oghere. Ịchụpụ aja aka oghere bụ ndị a na-adọsa n'ezi. Ndị a na-adịkwa mma maka onye na-ejighị ego. Mana ọ bụrụ na ikpochie onunu ya, ọ ya aka mma, onunu ya aka wee dute aka nye ọ bụrụ na oyibo asị na last. And ikpochi onunu ahụ, ife onunu ahụ ji aka mma awụ. Ife kpatara o ji aka mma ikpochi onunu na aka oghere bụ ihe esi na wee kpochie ma onunu ọnwụ, kpochie onunu ife ike, kpochie onunu nyanya. Onunu ejekata ihu ejebe azụ, ife niile ahụ ikpochite ya n'onunu. Ịnọ ọ na-adị mma ikpochie onunu. Ka e wee bepụ ife akaje. Ife ọwụna na-eri isi kpochikodo ha ncha n'onunu ma ife uke ọnya ka o ji aka mma. Mana nke a na-achụpụ n'aja o nwere ike obere oge ọwachikwa. Mana nke a gwukwue ọdụghọ deep, gwukwue ka ọ dụkwuo deep. Achọrọ m ka ọ dị ezigbo deep. Jisi ike. Mana ọ bụrụ ikpochi onunu aka oghere ya lastụrụ gị ife dịka emebi nwe ndị ọya lastịrị 6 months 1 year. Depending ma ọ bụrụ na mmụọ gị na-eso dị active ọfụma, ịma na ọ ga-alastịtelu gị aka. Mana ịchụpụ ihe ọ bụrụ na ọsọ nke a na-achụpụ n'ezi enwere ike ọnwa ọzọ ọwachikwa maka ife gịnị, maka na ife na-aga n'ezi ka nkụ, mmụọ na-aga n'ezi ka nkụ ka nsị etu akwụdebe ya. So ya bụ onunu ka anyị na-ekpochi taa. Kaba ahụ ọkachasị nke a na-akwado ịbanye aha ọfụ. Ọ fọrọ mkpụrụ ụbọchị ole na ole ka abanye aha ọfụ. Nwanne m jisi ike kpochie onunu. Ọ bụrụ na ọ ya ekwe gị ma ọ bụrụ na ị ga-ekwe elu m. Enweghị crossover ritual ya karịa ikpochi onunu. Kpochikọta nsogbu niile ịgabigalụ n'aha, okwu na ụka niile ịgabigalụ n'aha, kpochikọta ya n'onunu na ọ na-adị mma. Ọ bụrụ na ọ ya ekwe gị ime, ọ bụrụgodu na abanye aha ọfụ, kaba ahụ ka ị na-ekpochi onunu aka oghere opekata mpe once in ka mkpọ ya 3 months. Opekata mpe once in 3 months. Maka enwere m ike isi gị na-eme ya maybe a month or 2 months. Ụfọdụ asị kedu ebe ego dị. Mana kaba ahụ ọ na-adị ife a na-ebupụ na aka nkụ. Ọ ya ebupụrụ gị ife ike, ọ ya ebupụrụ gị okwu na ụka, ọ ya ebupụrụ gị mmụọ akpọmasị, ọ ya ebupụrụ gị ọnụ ghalụ ọnụ, nkwujọ nwoke nkwujọ nwaanyị, ọ na-adị mma. Aka na oghere ọwụna si ma ndị si n'ezi n'ụzọ nke ijedoro n'afa, nke ijedoro n'afịa, nke ijedoro n'ụzọ, nke furu ụzọ wee bata begu, nke ndị ọgbanje. Ọtụtụ n'ime anyị achụkata na aja ndị ọgbanje okwoho ha. Butukwu onwe obere ọkadụ. Otu ọnya mere ọnọkata ọ dịka asị na mmadụ ma anụ ọfịa bịa ọbọ ya. Ọtụtụ n'ime anyị achụkata na aja ndị ọgbanje chụkata ike agwụnaghị. Kabake na-ahụ kpochigodo onunu aka oghere. Ka ị mara oke ị na-aya ka ọ ha motu anọ na Daddy Bob afa m nyere maka tụsa ozi apịnya akara efu ya zọ yụkwụ na ngaraba ka ọ bụrụ okwu anyị kwukọ onye ọzọ ya afụ ọ baalụ ya uru. Unu fụrụ ebe m nọ tata a na-eme Boxing Day, ọkwa ndị Krismas na-agba Krismas na-agba Boxing Day. Ifụrụ ebe m nọ ọ ka ọ dị mma ka a na-eme ife a na-eme ka ọ dị mma ife anyị pụtara ụwa wee zọ mmadụ ka anyị zọbanụ ndụ ka Chineke mezie okwu. Ndewo.